ya gazielu nwoke gazielu nwanyị. Aka m bụkwa Edewe Igbo eze ụmụ iyo orimili dọla. Ọtụtụ ife melụ n'ala Igbo. Ife anyị na-ewetala unu bụ etu o si wee dị na be nna ịghọtago. Fọ ndị bigasị ebe dị iche iche na mpaghara mba ụwa niile, achọrọ nke ịghọta etu o si wee gbata wee kwụrụ ife na-eme anyị. Most of ife niile na-eme anyị bụ anyị ka o si n'aka. Ndị nchọrọ ka m were opportunity a wee dress ya n'abalị a, ka adreesị ya afa ụmụnne anyị ndị na-abụ ikwugidere okwu wejee ọnụ na nwere ndị ọ na-agalụ na Naịjirịa, mana anyị na-afa bụ nwanne. Ọ na-agbakasị fa agbakasị na ntị. Ndị ebele nna emelụ kpata njicha ime vidiyo mgbe ndị ga-aya ọbụla fụlụ onwe ya below 30 na-ege ntị. Ndị ga-aya ọbụla fụlụ onwe ya dị below 30 ebele gị na-eme m. Ife ebele gị ji eme m bụ na o nwere ndị na-ege ntị. Channel anyị si dị very wrong. Ma akọwala gị many things. Oga, it doesn't matter onye a na-agwa ife mata abụ na ọnụlụ ife ukwu na ife nna ekwu. O nwere nwanne gị bụ na ichie this video na o nweta ya, egwu na-atụ gị na o nwere ike si n'ọnya ka ị na-agwa. Ege ntị. Ọ na-agba atụọ inu nkirika ekete onye tara arụ awọchalụ. Tụọ ọnya dị vidio ọ gbaghalịsị ozuo ike. Ọ si abụ your friend, si abụ na your father, bụ uncle, bụ ihe ọbụla ọ chọrọ ịbụ. Ana m recognize mmadụ niile ndị dọ egolo iru as at this time m na-ekwu okwu a, mana vidiyo anyị na-eme skita bụ ọ dị ka pay per view. Anyị ga na-akụ ya, nwere onye a na-eche ịpụta echifu dị vidiyo ikilikwa anya ka bụ live session. Ọ na-eto ogologo ka m wee nwee ike express ya my feelings. Ọ dị very important nwanne. Sọket n'Igbo oke afọ ome nwaọlụ kenechi ekenekwa amị akụ ezu ụwa onye nke m. Akụ ezu ụwa ekene m onye ọbụla. Francis Sylvester Agbasi. Alright. Oga, enwefe njiwe point ya ndị anụnwa aka. Fenjiwe point ya fa aka abụ na fa ga-emesịa be akwa malụ na fa waste their time listening to rubbish. Ife njiwe na point ya bụ ka aghọta ebe ike ende. Oga, ife niile gbalụ bọọlụ ịma kpatala ego. Nene what age ka fa dị wee kpata ego. Ife ọbụla a na-ekwu na Igbo ma ego adịrị ya, ga adị m akpa ụdị nkata. Onye na-asị m ụbọchị a money abụrụ everything. Oga, money is everything as far as I'm concerned. Maka chi, money is everything. Anọ onye abụ root ndị Igbo. Onye ọbụla bụ onye Igbo ga-like lili ego. Ọ bụrụ na gị na ego anụrụ arụ a na-agbakasị gị. Ị na-anụ ife m na-agwa gị. Fedi na-anata Nigeria na-etufa big boy. Sometimes ịghọta onye ị na-etu afa, ịghọta anya ọfụma. Ị na-eche na nwanne gị apụrụ 10 years ago. Street echepugharịgo onye a bụ agụ. You know they sleep. Mgbe ọ na ịkpọrọ ya egburu ya. Ife ntị ya na-aga 111 mgbe ebe business pụta. Ndị a ifuru na-anata ebe a na-etufa big boy. Ndị a na-ata afụfụ. Fan nọ n'ọkụ. Commitment karị. A na-akpụ ebe a. Kọlụ niile a na-epu utu ebe ọ nọ mezili ya o chenjie. O need ịza call. You go answer your call, Oga. Ife njekwu ya na-echikwe a ga-akpọkwa gị ma ọ bụrụ na ịgba egwu ọfụma. Ọ na 20 something years
ka a na-eji kwadobe ya. Ọ ga na-ege m ntị ịchọ ịma ụbọchị ụka ga-ekpo ọkụ Saturday ka ị ga-eji malụ. Credit alert kụọ na fonu gị 2 times 3 times on Saturday ịmago na echi ụwa bụ nke onye kwa so na 20 ka eji ama onye ga-aba uru na onye na-emebe ọfụma. Ọ ga-ahapụ ife na inwere sense ma ọ na-edetu ejikwa atuno akpata ego ị na-anya ife na-ekpata ego fiara arụ. So onye Igbo ọbụla na-akpata nwurie na arụ na-agbakasị ya ọraza call. Now ị na-ewere advice from onye na-akpatara ego mgbe ụfọdụ ọ na-adịcha mma. Mma agwa gị why ife o ji na-ada adị mma ka ị na-ewecha advice na onye na-ebibiri ego aka. na eve ji na-enweghị ike ịgwa gị ife dị n'ime ọtụ ịgba na ọdịrọ possible. O nwere obodo ị ga-aga, ọ bụrụ na PG obodo anwa enwere ọnụ, o jiri ego na-ege ntị, President General of your community nwere ike ọ nọrọ abroad, ọ nọ n'ogbe, o nwere ego, ije n'obodo a nwere ihe na-aga aga mana akpatasịrị ego individual. Na-ege m ntị ọfụma, ị nweghị ike ịfụ any project a na-eme n'obodo a wọtụrụ ego. You know why? PG aya emepe n'ọnụ kpọ afọ ego because aya si ọ na-eke oti. Na-ege m ntị ọfụma, o nwere PG ga-apụta na Disemba okwuo this December na a ga-ebupụte sie na 10 ka e wee sọpọtụ ndị sekuriti ka na agwa gị mere na my community maka na PG anyị nwere agba. Iyetago o nwere agba. Ụmụazị Ọkịja busi ego ya donate 11 Siena. Ngwa chekizienu PG na-enwere agba, hapụ PG nene onye na-achịkọta ogbe nke isi na ya pụta ka budget ọ na-emela unu. Mana ọ kwesịrị isi na this ogbe anya na every year enidiri 1 million ọga na akaụntụ a ị ga-etinye ego, nwoke ị ga-etinye ego mmadụ 10 100,000 na-achọ m iji ya wee kpube okenye anyị okpu ọkụ. Ịghọtagodiba na anyị chọrọ ikpubi okpu anaghị a ka anyị ga-eji mia ife o ji ekwu okwu a confidence o ji ya ị na-ya dị 1 million ọ ga-ewepụta ya. Mana ọ bụrụ na ị nwere ihe ekwe weje ọnụ dị ya ihe na-ekwu ịbụ na oche eji adọ na anị sef ịgbakọ na ofu oche nwere ike ịkwụ na 15,000 duto na ijiri ya anyị tapetara ya anya ya taasị ndị mmadụ onye ji ego na-afụ onye ama onye ji ego. So eluzie budget ọ ga na-eme ga-abụ low budget. A na-ewe ya na mgbe onye a na-achị na ọ na-ekegbu anyị n'ụtụ, ọ na-ekegbu unu n'ụtụ, mana o nwere ihe o mepụta o nwere. So nwanne m, are you free or are you dumb? Na route ị chọrọ ịnọ, ị chọrọ ije na-anala advice n'aka onye ịma na ike adịrọ, onye eduru nwe ebe anyị na-eje. Ma ọ bụrụ na inwe hunger to succeed, ọ bụrụ na inwe hunger to succeed, ị ga na-azọnye ọkpa na ndị succeed go ka ịghọta ka fa si eme. Ego nwere language, ego nwere culture, ma ịkpatala ego nwere ka o si ebe ndụ. Ịghọtago? Onye ji ezigbo ego ọ na-achị ọchị, onye ji ezigbo ego amụ ka ọ na-amụ. Nwoke masef ọkwa ịfụ gị onye ji ezigbo ego ọchịchana ọ ma na-echi bụ ibe a niile bụ waste time. O nidiri mgbe ọ chịchara nke ikpeazụ, mgbe ahụ ọ bịara mụsị amụ nke ikpeazụ a ọgbakọ nwoke ma onye ajikwe 600,000 otu ọ nọ ebe nwoke m mee ka inye m ego m nkata niile o nidiri save time chụọ ego. Now ị ga na-asị onye chụkwa na-achụtara ọga ọ bụrụ na ịchụ ọnya ma ịchụtara ya na-achụ ya, ị ga na-achụ ya. And ife ọbụla mmadụ na-agwa gị ihe makwa na ife a mee na ndị bụ na adịghị eme ọfụma disa ọ ga-ege na ya ntị. Onwe ife ndị bụ unu meta nya mebefa you individually aka gị adịrọ na ya, except me na ụbọchị a plan na igbu mmadụ na family gị kpataziri na onwe ihe na-aga.
iju amụ ị nọ dị avụ ọ bụrụ na edere involve ọga egara mmadụ ntị na-eme ihe ị na-eme. Ife ji agwa ya ife abụna o nwere onye bụ na this December na a na-eme expect na ya agbakọrụcha Christmas bezọ ndị bata abata ka achịkọ nye ya. O nwere onye a ga-achịkọta nye ya kịta under 1 year ị na-aya ego ahụ ya eweta nwụzi ya. Ka nkọwa alụgụ na o nwere some old boys enwere na street efukwa headdress ya ọfụma ilo na onwe efefa nwere to offer nothing in case ị na-akwado ije obodo oyibo. They have nothing to offer. Street erigo ha na-eclaim zi na ha bụ street lord. Iyotago inwe anwa mee travel a wee daa n'aka ndị a nwekwebe iji azụ eje oge ejigo ụgwọ ịgba na ejiri abroad na-akpọ ụlọ ọ na-akpọ ụlọ ka ịkpọgote ego a na-akpọgote ego ọ nke a ka a na-emezi ejele ofu mkpụrụ ana nna gị fụrụ afọ ejele ya achịkọta ego achị ndị a ya nakọrọ gị ego a. Ka nke ọlụ ya eme na South Africa o nwe oge bụ na ịbịa South onye ahụ ịdanyere n'aka ya o wee dubata gị na bie taxi ahụ iji wee si airport bịa ịmakwana ya na-ekwu $100 and ihe ajụ ya ọ dọla ka unu na-eri ka ọra nde egwu aha atọ onwe ebe ịma ebigokwa BTA anyị ji nwa aja anyị 1000 ihe iji wee bịa anyị anagide ya anasisicha gị a na-akpagharịkwa gị old boys na ama interesting places anyị akpọghị eje onye wepụtara time onwere ihe ọ pasta okoko so na even ji paint you picture bụ maka onye na-agwa gị okwu Biafra na-ege ntị. O nwere onye na-agwa gị okwu Biafra ma ịma awa ya o ji agwa gị ya o ji agwa gị ya na-eti ha ma n'isi ntu a bụ ka ịghọta na Naịjirịa agasana na Biafra mere na ya nwa abada ọ dị ka ịma na onye mmiri na-eri na-ajụ na-agụ n'aka ịghọta. Taa ị ga-ejigodu Facebook malụ oge ala bido oyiba ndị mmadụ na Facebook anyị nọ sinsi ada eti mkpu anyị ji nwayọọ nọlịa o nwere ndị mabatalịa ndị amabatalịa abịa ka ebuli ya ene ha ire na ya na-akpọsị ha ndị ala nna gwada ngwa ya agọta ife a na-achụ ego ife nji wee taịtụlụ ife a ona wee bịa na-agba about ndị Biafra na be nna gị ị na-anya fụna onwere onye na-ada eme ọfụma ọ na-enwekarị excuse ọ na-enye oge o nwere etu ị ga-esi ga-agwa m na Naịjirịa nna n'anya this very Nigeria anyị nọ n'ime ya 2025 a onwe ka ị esi gwa m na 2025 a the worse than 2010 the worse than 2015 ọ dịrọ ụdị ya adịrọ. You know why? Ụwa na-emove 2025 efu can never be better than 2026. I will if I launch next year. I launch where? Because otu you know now. Some of you, I got a case there. I got tired of me. How much? No, well, only knock it now. And then when this very software, no, the bag goes slow. Or then you chief actual. And I got no one can happen. Now you're going to can happen and cabo via or ga. Oh, but next year, or gain your life in the or gain the mother. Better life, better opportunity. You to a Facebook who's map to warn your man ego in a Facebook. Oge ndị mmadụ ji chọpụta na ego dị ya ekwojuo. Now ije na-akpọ ije kpọnite nne mmadụ na nwụrụ anwụ wee sị ya onye akwụkwọ etu anyị si dọnọ na fon a ka anyị na-esi adọnọ ego a na-abịa ọ na-ajụ kedu etu ọ bụ
ọ ghọtara nwa ka esi akọwara ya na jos dọnọ na n'ihu ife nwa na-akpọ foonu na-ekwu okwu ikwucha okwu inweta ego ọ ghọta ya ha fụrụ ya ma o ji ya kwa ya bụrụ na o nwere ndị na-ekwu okwu bifo mgbe nke ha a na-ekwukwe n'obodo a na-enye ha ego ama ndị na-ama ọdụ malụ ụmụ ife a niile onye ọbụla nwere nke ọ na-eme ha na-ejikwa ya na-alachata pịọm mana etu ọ dị kịta aga m agwa gị na since 2020 to 25 a many ndị Igbo mma agwa gị na online ịntanetị nyere ha more money than nke achọ physical. Nwanne m aṅụ na ngwọ na nkwụ na-abịa ọkwa ifele ife ilu na-edi anyị ndị Igbo ọ ga-emesịa those things adị worthless. Ama m ife nna agwa gị o nwe oge elu ọ dị worthless. Otu anyị na-ekwu okwu ike na-ekwu okwu semeboda mmadụ onye na-ekwu okwu semeboda ịgba na o nwere oge semeboda anyị na-ene anya bụ ejesi ọgwụ for the country. Ịma a na-esi isi ngwa ahịa stedi ebe a ka esi asụmọgụlụ ya nwee ndị a na-akpọ fayawo o nwee ndị na-anya ya moto ịnọchi ụzọ apịagbuo gị achịghị m onye bụ famuvuo you can't stand them. Ndị mmadụ a na-achụ ego ọnwụ ndụ ana m achọ ejego ruutu ahụ mmadụ one ka na-ekwu okwu ya na ebe ụwa a na-eje ịghọta ya ya ka iji wee nọrọ na-eblame gọọmenti every day of your life na-edinayiri ndị Igbo nke deny ya nke ana m alaikiri ka a na-edinay anyị ihe the more a na-edinay anyị the more anyị na-eji okwu nke ọfụ. These challenges efu na bụ ya ihe mere anyị ji wee dị na-ewepụ ya anya nachiga back. The harder ọ na-adị the easier ọ na-adị. Take it anywhere. Also a failure bụ onye na-eje na-ebezi akwa because of ihe mere ya. Onye a na-akọ akụkọ a na-ebu ife na onye ahụ nọ na-akọrọ gị akụkọ all the time jụọ onye all these things ọ na-apọịntị aka a na-enyere anyị all these things kịta kedu ebe o si eme affect iche kedu ebe o si eme gị affect ego one ka a na-ele gin na Lagos ego one ka a na-ele gin na Ọnịcha ka anyị wegoro nke a bido na-enye biko TV ọkwụ na ego one na Lagos ego one ka ọkwụ na Ọnịcha one ka ọkwụ na Aba. O nwere ihe nchọ ka anyị na-enene anyị enwere seaport na-egekwa ntị anyị enwere seaport ihe niile bụ na Lagos ahụ ngwa ahịa ahụ na-anata ego one ka a na-eri ebe a ego one ka a na-eri ya na Ọnịcha. Onye ahụ nke ya mesịrị si na Lagos nata Ọnịcha ọkwa the same price ahụ a na-eri ebe a ka a na-eri ebe a. Egwazie m na onye ahụ enwe again o nwụrụ nwaanyị na-aya ebubatazi ebe a nwaanyị na-aya ebubata ebe a anyị ama nwaanyị anaghị ama anụ na-atọ ọgụ because of it. Ebe ọ bụ na nna compete kwa fairly ị na-ele gin ruo 15,000 20,000 ị bịakwa na Ọnịcha na-egotekwa ya 15 20. Meanwhile o nwere ndị na-esendịrị odogosef na-esi na China ewenatara ahịa na ọnọrọ n'ime unu ewenata ya. Obi ga agwa na oge na-abịa oge bụ sef na onwe onye na-eku n'izi ekwu okwu main market akwụ ụgwọ shop na akwụrọ ihe ọbụla ọ chọrọ gori ebe a ka ebe a na-akpụ ya fon ya na ndụ ebe a ka bank details ya dị ọ forward ọrịa ya ebe a convert ego dị easy convert anya ozugbo chap ise ndị a atụtụkọ ya ihe ise ndị alụ ụwa na ogwe oge oyiru anyị dibiri ichie cheki a na-erizi oke nri kịta ka esi eri before nwanne ncheki ya gị nwa jiri abroad
ịgbakọ ka ọkpụ nne gị na ha bifo ịgbakọ ka ị na-eri kịta ọkpụ nne a na-emechi ya emechi so a na-emechi ya ọfụma so ebe ọ bụ na life ga-echenji go o gosikwa na in times to come we will change more. Ya ka m ji wee nye gị date si go check ya from 1970 to 2025 na-enegodo onwe ọ bụ ide eme advance ọ bụ ide eme advance ọ bụrụ na anyị nwere ike ipik up from 1970 to 2025 ruo to this stage na anyị compete with ndị agha na-enwetazi that thing from government. I compete with them. Agụ onye n'isi average Igbo man na Yoruba I compare ndị dị 25 years down. You check your ratio, one man one head count. If we Igbo were edge over ndị Yoruba, iwepụta Hausa ifu na Igbo nwee edge. Hausa abụ abịa n'ofu community ofu onye bukere ego mmadụ niile ya enwu ka m na-agwa gị kama ọ bụrụ ofu family ji ego were ndị ọzọ gbazuo afịa alaba jeri echi enu na gbaa ya gụọ na sị na mmadụ ehika ma otu awụ n'echi ka ejisi ike gbanite efi ọ nọrọ n'ime ọhịa ị na-akụ elu n'aka ala ime ọhịa ka ọnwa ịgbakọ ndị gụrụ akwụkwọ Igbo na top. Ịgbakọ na number of lawyers enwe lawyers Igbo kpojuru aka iruo na Lagos lawyers niile afụma bụ charge and bail ndị Igbo karị. Engineers enwe even mechanic ịpịkọ onye ị ga-afụ na Igbo na what you a dị ekwekwu ndị jiri abroad o. Ha dị ekwekwu ndị ji abroad. And ihe ndị a na-adị amanyebe ọnụ na abroad bụ ndị na-adị eme ọfụma adị egosighị ndị na-eme ọfụma. Ụmụ Igbo nọ na abroad na-eme ọfụma ka nkụ. Ị na-anụ ihe na-agwa gị ụmụ Igbo na abroad na-eme ọfụma ka nkụ. At least every family nwere representation. Yes. Ka Igbo niile. So ọ bụrụ na ndị a na-emebe ọfụma like this, ha rise mgbe a na-enwere internet, technology the alien to them. Mgbe na-aba afụ motos, hey, nne gbakwa ọwa this guy gba maka chi gbakwa ọwa this guy gba nna nwa esende gị na ọwa ị na-ebupụta ofu ngwongwo ihe ofu onye buru nkewazi ebe a pụta ị o nwere moto ya aga na wuru asị na American spec o juru n'ala Igbo. Ọ dị izi ichiri mopolu a na-eche gị buru ofu hilos tụapụrụ ndị polisi ịbata ala Igbo men dọbalịa. O nwere ya gbapụta sị gị na họteelụ ọga họteelụ amaka ma ọ bụrụ na iji ego na-eme ihe ị na-eme. Hotel business dị fine. Adịzi na-ege ndị na-ejiri ego ntị. Adịzi na-ekwe ka onye na-akpatara ego na-edugu. Ego bụ eze, ego bụ everything. Ijide ego ichebe echiche ọfụma. Ana Igbo bụ boys bụ ego, men bụ ego. Every day na ana Igbo a na-ele ọgọ nwe obodo Dangote na-ele simenti na Nigeria ka ana Igbo. Onweghị nni tribe Dangote le simenti karịa na ana Igbo. Simenti a na-aṅụ ya aṅụ eji ebuni edifice. Eji ebuni edifice every now and then. Ya ka nji wese nwanne m gbagbuo rutu Biafra. Focus on ife Igbo ga. Ị ga-ebiudu chabe nna gị wee biudube nke ndị ilo. Bịanụ hapụ ndị akpọzina. Onwebe ka o si anyị doga alụ sef. Ị just na-akpọkọsị ndị mmadụ na-eti mkpu. Ọ ga just shut up na-ewe inu na-aga n'iru. Onwe oge elue nna gị bụrụ president. Communities na-anụ ọgụ na be anyị because of igwe.
mana to you gịnị bụkwa na nke ego na-eme ya etu a ka ọ dị ị na-eti isi presidency enyere weta president of ever ọgụ karịa upe enye Peter Obi prezidenti taa chịkọta ndị Igbo gbujuo ebe a ọ gaa ihe niile ihe na-ebe ka ya na-ebe onye dịkwa lezi gadị lezi onye pozishọn onwe ọfụma bụ onye ga-epik ọ bụrụ na ị na-azụ ayọn na ị na-azụ rọd ka ị nwere ike ịma na nke Ogun steeti a ma nke Abịaokuta na o nwezi ka ele gị asị gị nọ na Kogi ka a na-enwetazi ya ọ bụrụ na iji ego ekwu okwu asfalt elu kwuo okwu ya na agbasa gị mana mmadụ ga-eje na Benin ebe a na-eme ya kịta jee ebe ahụ rejista baa na union na-ama akị ha closely before you know it ọ bụrụ na biznes pụta akụchie ofu 30 tons ofu 30 ton akụchie ya asị na asị bụbụ nke a ele ọ bụrụ na ya isole anya ọ na-abaghị aka onye dị na-ebu positioning ọ bụ Biafra mere gị nke o ji abụ Naijiria nwa onye ka ga-eriju afọ na Naijiria na ndị Yoruba na-asọvive na Lagos ahụ taa bụ ndị Igbo ewekọcha anya onwe ya front chụgide ndị achụ na Ikorodu jekwa Ikorodu ndị Igbo agbakọcha na niile dị n'Ikorodu bịa ebe a chụ ndị ọzọ chụrụ achụba ya n'ime mmiri makoko ha na-akwụgharị na-anyagharị n'elu ụgbọ ghọọ ndị ijọ onye Igbo ịdị too greedy get away you iwere ume ngwụ gị na-akọdosi ụmụazị kwesịrị iji pawa rise ya to stardom abịa na-agbagbusi ya na ị na-eme Biafra anyị chee ife ga-aba uru ya ka eji sị no matter what hapụ ụmụazị ha gụọ akwụkwọ na nwa mara ihe ga-epiki ebe wee ya ga-eje ịghọtago okorobịa bịa kwụrụ ebe ụzọ na-adịrọ mma atwọk ka ọ na-ele ebe a ndị tanka nso na-achụ abịa fụ na atwọk akụpụrụ ọ na-ele ya na-egotesi ya small ọjọọ Ọnịcha o ruo na Ọnịcha na Ven Road na side St. John ebe a na-elegasị frame na ndị ochie o jee ebe ahụ ogorosie pictures were aka ya gro frame ọ bịa ọdọna na were aka ya dozisie ya ọ na-ele ya na-elele ego ya na mmadụ ada aka ọnụ they complain onwe ụbọchị ọ ga-apụta ofu onye nwere ike bịa chịrị 5 ma ọ chịrị 10 wụsasị ya na bie ọ na-ele dị ahịa gị nwa aghọta ihe ọ na-eme ị nọrọ na-akọ akụkọ na-eche seaport ọ na-eme ya na-eme ọ na-agarị ọ na-abịa nna ya chọọ ụmụazị na-abụ chịkọta ha ebe a ha bịa soro ya nọrọkwa ọ chọpụtakwa another strategic places otu isi ya ebe a ha nọrọ ebe a na-epush ị nọrọ na-eche nwanne gị jiri obodo oyibo ọ bịa bụ igu billions ka ị were bido ụwa gị onye ụwa ihe emecha mara na ancestor gị na-eme ya sị gị nye chi gị nri ndị mmadụ gị ihe enyenwukwe chi gị agụụ ya ewu chi gị n'aka onye eji ego ewe n'iwe na m na ntụtụ egeziri advice kulo dan o nwere emere ibie enwere emere ibie ọ maka ụmụnne gị ada agwa gị na fọk ọf ọ maka na ịtọ ha kụpụrụ ị na-emekwa ihe ịtọ mmadụ imeru ebe nnọ mmanwụ agha anya come on nna ka ị na-ekwu erikwere ha ụbọchị efu na island ike emeghị nna ya nke asef ị nwekwa problem o ọ dị ka iso na ndị na-akpatara ego ya ka iji dị frustrated anyị ghọta poverty na ọ na-akọsụ frustration maka chi ya ka m ji si gị onye Igbo ọ bụrụ na echụta gị echụba achọrọ nke ihe mmekwu anyị sef ọ ya ga-atọ ọfụkwa ife dịrị gị na o nwere gị ya afụ na akaụntụ gị echi o nwee ebe ị na-eje ije buru nwaanyị chọọ nkwụ wujuo na friji ka m na-agwa gị na ego abata gị mana ọ bụ na ego adịghị n'aka ọgụ onwe onye anya n'iru ịnọ na street na-achụ ego ịlụsi ofu shift target ya second one onye abụ na onwe double shift ọ nata ebe
so ya enwe time ebe ị na-akọ. O nwere onye mere ibi ya abịazina ịnụ ọgụ. Biafra abụọ nne gị onwe ya nke o ji abụ nna gị onwe ya. Ịgbatanye onwe gị anya as a person, as a man. Na to a country the opportunities juru everywhere. Ka gị nwa bụ nwoke, you can feed yourself. Iwe mee because you can feed yourself. Iwe na-atụkwasị ya n'isi onye ọbụla. Onye mebiere anyị obodo a, onye a ga-akwụ anyị ụgwọ ya, I swear. Many places ndị mmadụ nyokwu ha ji eri nri. Ụfọdụ na-eburu beelu ọkịrịka tọọ ọnya nọrọ na their own sitting room na market ya na-ele afịa. Ị ga-anọ ndị machine a na-abịa, ndị dispatch rider abịa na-enyesị ya dejere webi. Ịma na na-esi otu akpata ego na time nke gị aga na you do yourself. As time changes, you must change with time. Ọ gwara ntị a na ị ga-eje ịmụ ya ma ọ bụrụ skuul na chiga no graduate na-eje eme masters. Ị ga na-emove, ụwa na-emove, you go dey move. Anọzi n'ofu ebe na-akọ akụkọ, o nwere emere ibia. Yoruba na-ebe akwa, Fulani na-ebe, Hausa na-ebe, onye ọbụla na-ebe. O nwere onye furu ụzọ. Even gọvanọ agwaghị ihe ọ nọ n'ọkụ. Ebe a na Soludo na-agbadazi agbada n'ike. A na-agwa gị ihe dị n'ego. Ka nkọkwalụgo ịkpata ego dịkwa iche n'ijide ego. Ife a bịa n'abalị a bụ exposition ka m na-akọwalụ gị ife ị ga-ama. Ịkpata ego dị iche na ijide ego. Onye ọbụla nwere ike ịkpata ego. Ebe nsogbu dị bụ ejide. How can you trap this air? Ka e ga-esi maa ikuku n'ọnya. Mana na ikuku na-ama n'ọnya. Ọ mmadụ jeje weta balloon. Dozie efu ikuku a ebe a. Ịtrapụ gị ya. Or serve all the purpose. Ma ọ bụ na ịtrapụ ya ebe a, moto cannot move. Ma mgbe ghọtara ya na a na-ejide. Ọ device ewe. Ịkpata na ego otu esi akpata ego, ị nwere ike kpata ego a vuvuvu erifusie ya. Iji ego. No, ịkpata nwo ya jidete nwo ya, nya bụ na iji ego. Onye that man ji ego. O jidetara the money, ọ na-enye anya. And ijideta nwere ya bụ niile move, ị ga-adị innovative. Very innovative. Ntị ga na-aga exingara ndị n'obodo oyibo na ntị ha na-aga vam na-achọ opportunity. So ọ bụrụ na iwe Mark Zuckerberg n'iwe Facebook, ego gbagote, ogolokwuo WhatsApp join, chirikwuo ụmụ Instagram. Osi ebe a na-achụ investment ka ọ na-eme. Ka ego ebe anyị jedebezi, ọ bụzi na ọ da-aga, ọ bụrụ gọọmenti. Gọọmenti gị dị confused. Onye tiri ebe a dị confused. Soludo ma na o jiri ego wee bụrụ gọvanọ. Mana onwe ndị ọma na Anambra steeti busi ezigbo ego, which you can't joke with those people. So onwe okwu aghachi ikwu ọtọ okwu eze because of those people. So mana ije na mkpụrụ obi ọ na-ewute ya for boss to out at least with the power of incumbency. Mana omenwuru ya. Iru dike na-akpụ mma nkọ. O nwere ife ya chọọ ka express ya onwe gị. You no go fit. Because of powers that be. Ifukwana ị nọ n'afụfụ. So everybody around is suffering. Onye ọbụla na-ata afụfụ. Onye akpata na onye nọkata. Mmadụ na-ele moto onwe ele shop ya sị ka ya jebe obodo oyibo. Ịmakwa decision dị ya. O chekere oje ọkụọ na ga-ebuchi gị azụ. Nwanne ife ọ na-eje bụ na o sendịrị ọgụ ma ngị nwa ma gọọmenti gị ma Biafra iwe niile ọsị unu ncha fuck off. Ejebe obodo oyibo. Obodo ị na-eje akụkọ a na-akọgoro ide aghọta ya. Aka akụkọ akwụkwọ nke aka akụkọ akwụkwọ nke agwaga many days. Ị na-afụ ego dị involve nya ume a na-amapụghị ego ole ka iji. Ị tụọ moto gị aka. Lee anya at least na ile moto a na ọkọvalụ go this and that. Ị na-elekpọsị ihe ụfọdụ ofuru gị n'ịbụ onye iberibe. Ama decision ị take. Ọ ga-ililo mmadụ lobe gbuo nri ya bụrụ ofu ụbọchị ka o loro ya. Onye a jebere abroad o tego ọ na-apịka ya. Ife kazili obi o ji wee pụọ bụ na the only picture of bụ picture of survivor progress. I must make it.
onye ka o ji lee ihe niile a bikosi ego konja wa ebe ike gwụsịbụ na iruru ebe ahụ ife a 10 years ebia n'anya onwe no achievement ị ka nọrọ ọkwa etu isi nọrọ filuo na opportunity ga-abịa nwanne m onwezi opportunity na-abịa opportunity kwụsị ụbọchị ịkwụsị ịma as long as ị nwezi that drive the hunger adịghịzi onwezi opportunity ị ga-exhaust this contact inwe for now and after ka exhaust chara ya onwezi ebe iji azụ eje for you to catch up ọ dịgo late. Imagine ebe ị na-use iPhone 11 nkịta agwaghị ego na na-ele iPhone 16 itibe mkpu mana ị kwesịrị ịnọ na 16 a oke ọ bụrụ na ị nọ na 16 nọ na 15 o nwere ife 16 ji ekagoro 15 mma is not close to because ịdapụ completely for you to catch up there o siri ike ka strength nwee iji kedu ife ga-enyezi motivation after 10 years ebe ka the motivation si abịa ị na-anya fụ na the space of 10 years iji bịa na set na-agbagote if no younger ones na-agbagote ndị na-akpọ gị brother what can you do? Ị ga-eji so ha ọkwụ adịba na street ha kụọ smoke isoro ha kụọ ha kpọọ mmanya iso ha kpọọ ebute mmanya na ọ na nke onye dị one ifu na nwa na-achọ ije na nke ya n'ijigodu 20 years wetọ ya gịnị ka iji mebe a onye nke a pụta echi ogo moto akpọọ mee na abịa sarịa moto anọkọtakwa onye nke ego akpọọ mee na sarịa moto iruzie ebe a ịmụrụ ọgụ ọrụ iri nri tụtụ ka efere onye ka ịṅụ mmanya n'anya mara na ị na-aṅụ achọpụta gị ebe mmanya dị eti gị na nri ịra na nwata kpata ego ọgaranya ejegbu onwe ya n'ozi onye ochie ewe n'iwe ọ ka ọ dị ya ifụ ka anyị na-ekwu ọ bụrụ na ntụgharị na-eti ebe you have been looking for me. Why didn't you call me? Benjamin Ifeanyi. Na if you never ọka notice ya kwa go attention. Kevin can threat him na. Okay, we can block wagi, March Osinachi. Can block wagi because it will a distraction to if I name. Call him boss. If we have na Lagos Island, if we have imezi aichi one na and I'm Lagos me announce came on na Lagos. Can go na Lagos a kanto. When be Lagos you can aka feature gị imi na Lagos a wee ndị nwe imite na island ikwuo rubbish ife need bụ mput mmekọl you no go step an inch over 30 people ebetie gị ezigbo ihe ma na ụmụazị nzụrụ azụ nọ si n'ime Lagos Island ezukwa na ezu side nnọọ abụkwa m nwoke mmadụ ibie na-asị ya na ya ga-eme nke a na ọ ga-eme nke ikwuo na ị ga-eme anyị ewere date efo na Lagos ma na mbụ ofeke anyị ewere date mpụta di a ntisie oke efo m na Lagos onwere ife imewu igo iwu mbọ anụ mpama ego dị dị ọtọ fụrụ na Lagos ogote egwu mmanya ọ bụ ise foto ma ba ahụ ịgha aka n'anya nwapa so nwanne m o wee bụ na nwoke nọ na be anyị ọ na ebe a nwanne ya nwaanyị agụcha akwụkwọ nọsin atara afụ zụchaa ya na nọsin ya nwee kunie jebe Unizik je ruo ebe a jebe ime ude ị na-atụgharị ka ị nụ onye na-eme ude asị ugozi nwanne ya nwaanyị anụrụ gụchaa nọsin pụta nwanne ya nwaanyị nọzi UK taa nwanne ya nwaanyị nọzi UK. Okay. Let me block this idiot. So now nwanne nwaanyị jee na UK
in fact 2 years ya dị a o jisi ike gbanịta nwa ego send alụ ị narịa today ị na-eme expect ka ọ send ọzọ nwata ịtọrọ atọ gịnị abịara school the same time ị hapụ ihe ijire mebe ihe ọzọ ọ gbadosie anya ike taa anya nwabụzi onye na-esendịrị ego na-edo broda dị ka gụ kwesịrị na-enye nwa obere nwanne gị ka obere nwanne gị na-agbanite enye gị ife ị na-akọ n'ọnụ gị bụ na ọ bụrụ na ife enye ego Biafra na ya abụ mmadụ nke ị nọ n'imi ebiri enyi wee jụọ enigwe ọ ga-no believe in that thing ihe ka ji si hapụ na enigwe a na-akọ akụkọ ya enigwe anyị dị sure ya bụ ebe a ọkụ mmụọ anyị dị sure ya bụ nke ebe a o nwezi ọzọ anyị kwesịrị ịbọda ka anyị finish godu nke anyị nọ n'ime ya onye ike gwugoro na-eje ụka ebe a na-akọli ụdị akụkọ olileanya gị niile bụ mgbe ị nwụọrọ ọ ga-ahapụgodo ọnwụ ekwesịrị ịnọ na ajenda gị na ọnwụ ekwesịrị ịnọ ya what if na onye a nwụzikwana enwụọ ijewara na mbọsị ị na-abịa ebe a anyị na ga-anọ ihe niile a na-ebe ị na-atrai ka ime impress o nwere nke ịma bife ebi ụwa ọkwa ebe a ka ịfụrụ a na-aha ifo ụbọchị ọnwụ egbu onye ọbụla azụrụ ụbọchị akpọchaghị idiot onwere onye gị na-negotiate na ị na-abịa ụwa ka nwụọ daa mmadụ ebugharịzira enwụọ ijewara enwe ijekwe mmụọ ka ị ya abụ ịnwụọ today bụrụ mmụọ ebe ozi mmadụ anụ arụ ụba anyị ga-ete ekike arọfit ịnọkwu onye arịa ebe ị rọra mmụọ ị na-ekiri ya na-asị na ihe ndị a na-ezizigharị obozi anyị efuru ebe anyị nwaanyị nọ emia mma emi wetali ndị mmụọ ebe aka a na-eme apịachi ụfọdụ na mmụọ epụta ji onweghị na-emetụ aka na-aga aga apịajacha anaghị na mmụọ ya mmadụ bịara akọghị eriri gị na-asị gị na ịnwụọ ọ ga-enwe bụrụ spirit iru ebe ahụ ọ bụrụ na ọkụ na-acha mgbe ọkụ a na-acha 1 week ọ bụrụ omenala after all ịnyamago dị ọkụ ebe ọ dị kedu ụdị ọkụ eji amanyadụ gị ya anaghị na-enye gị nsogbu a onye Naijiria ka eji ọkụ mmụọ etretin ọ na-akụ para ịbụ idiot onye ọbụla mepere ọnya Naijiria na-asị avoid ọkụ mmụọ chukwu kpọkwa ọkụ o nwere nke ka nka onye fụrụ 99 biko 100 na-agbapụ iwu na-ejezi n'ụka na aka nke ma nke a bụ original ụka ma bụ the main original abụrụ ya ndị a na-akọ bụsi akụkọ o nwere idiot nwa na-eje chuzi nsị na ya na-achị complete onye ya na-edigwe ya na-achị complete onye ya na-edigwe o etu ndị ụka si ekwu ihe achọpụta na enigwe a na-ekwu agwara m unu na Jehova bụ ofu tyrant chịrị mgbe nwa ka anya ọzọ na-akọrọ gị akụkọ ya onye nụrụ nwaanyị onye tụbara nwaanyị ife God na-abụ a very funny one ka m na-agwago nekere God a na-abịa eprichi gị na-ege ee ọ bụrụ na ị nwụọ mmụọ ga-apụọ onye na-arụzi ụlọ kedu anụ ahụ ya ebi na ya bụ ụlọ mgbe Chukwu kere ụwa wụrụ ebe ị nụrụ na ọrụrụ ụlọ ịbụ na ada na iwu o nwere ka ọ rụpụta nwụrụ ụlọ Jehova gị onwere ya ọchị abụ ụmụ apa na ahụ a na-ekwogharị ya gwara m ụnụ na sọmụ ya na-akọrọ gị ezigbo akụkọ ihe nji chọọ ka m mepee gị anya kịta ọ bụ na ọsịsa Adam ka ekele eke Eve Adam ewee do na enye anyị deti mgbe eji kezie Eve kedu ihe eji wee kechaa Adam kwee ya amụ na-egekwa ntị ama na enwere ike ajụjụ agbatago gị n'uche mbụ mana esi na ịjụọ ya ijebe ọkụ
iwu idiot. Kedu ibe eji wee kechaa Adam tii ya amụ ahụ gịnị ka a chọrọ ka e were ya na-eme ka o were na-anyụ mamịrị ọkụ ya abụghị na ụlọ apụtazike imi ahụ na-ekosisi a na-akpọ spam. Gịnị ka nke a na-arụkwu ka iji utu anyụ mamịrị nyanwa jire n'ike ụmụ nwaanyị kpọpụkwuo ofu ka kpọpụo nke pọpụ ụzọ nye ụmụ na-arụ arụra God si ikere ọtụ na anwụ n'ala ọ bụrụ na ọha ala ọya eke ya agwa m unu na Mary bụ ndakpo adakpori adakpo asị na-emeri ụbachado ọ dị ka ọ na-amụ ya bụ ụbachado. Ndị be anyị ama ndị be anyị enwesi asens God jidere nwaanyị taa ọ bụ ka ọ bụ na m kwuru dị ka ọ bụ asị ịnwekwara ike ịgbagha ya agbagha ekwuchakwa mbie kama na ọ na ine n'ihe m na-ekwu ịmara ma ọ bụ eziokwu. Kedu iji eje kebe mmadụ kecha jee tii ya amụ ịsịrị anyị n'ikere anyị n'oyiyi nke gị ị na-akọwa na ahụ a na ọ bụ gị bụ ụzọ nwee ya nwaanyị eji wee zobere anyị onye bụ nwunye God mana a na-agwa anyị na-enwere nke bụ mama ịghọta nke onye na-anụ ya onye na-anụ mama ịghọta na afụgo na ada agwụ na eziokwu ya ka anyị si ba ama bịa ka anyị kwuo okwu asị onye Igbo mana Chukwu abụrọ God etu ha si wee sị gị na Satan bụ ekwensu aghụghọ ndị awọlụ ga-erika. Chukwu abụrọ God bụ mmadụ bụ God otu esi enwe odogwu alụsị ka anyị uzuo that word alụsị a deity onye bụ God ka m na-agwa gị etu a ka anyị dị ijuba onwe kedu ife alụsị ji wee dị n'ala Igbo karịa ijuba onwe gị ajụjụ a kedu ife alụsị ji wee dị n'ala Igbo karịa. Almost every family n'ala Igbo nwere alụsị kama ọ bụrụ na ndị nna unu ebunago nke ha ọ na-amụ etu ụwa si wee bido ọ bụrụ na anọrọ mgbe o bido like otu a nọ na anọrọ m obido mana as long as m bụ energy I know anọ m from the beginning. Now enwere ife a na-akpọ evolution anyị na-evolve from time to time ihe niile a na-echenji oge niile a na-agwa empires niile bi n'ime empires na-ebinye dakpọ obinikwe ọdakpọ o gosi na a na-emove o nwere ike ịchọ spring ya up from Dubai ịchọ spring ya up from Libya nwanne ịchọ spring ya up from anywhere otu a na-emove and ka ọ na-eje ka ọ na-adọ attention ndị mmadụ na-eje di ya ọ na-adọ attention ndị mmadụ na-eje di ya. To give you an example ọ bụrụ na ife ahụ ngwalụ gọvanọ Anambra steeti nya baa n'ime ọfịa gbuchie ofu ime ọfịa lụọ ọnya siti di ya ọ tara ya anya ife o niri bụ bute just 2 universities n'ime ebe a bute bank bute nke a bute nke a efu ife bụ ịghọrọ development ozugbo ọ ga-attract ndị mmadụ arọchiba ebe ahụ. So otu a ka esi na-eme ya from time a na-emove esi ebe emove enwe ihe ọfụ emove otu ọ na-shift from America na-anazi to where China to the point na ị na-anya na China ka ị wee ghọta ife na-ekwu ị na-anya na China today city na ọ na-ede na China o siri ike fụzia nke city nọ na America ga-compete with ọ bụ flyovers ka a na-ekwu scatter anya everywhere na asịsị ofu ebe ịkwụ flyover ya elucha 15 flyover abụkwa ụdị a gọvanọ ndị Anambra lụọ original flyover ga-esi ka ebe ọ ga-esi Nnobi n'aba Abakaliki ụfọdụ bụ na mmiri train a na-ebupụta ebusi nke ọfụ. Now in a country like America o nwere train ha bupụta
2005 etube ha si wee dị ijekwa na-enye anya kịta ọ ya bụ krokro. So ha na-echenjigodu fa ma eji ike ebupụsie fa ncha niile, mana ndị na-develop kịta na-ewelu the current one. So ịpụtazịa n'obodo fa ama mma karịa, attention akarịa dị ya ka attention niile ji ana na China na o nwere mgbe ọ bụ na Mali ebe a ka attention dị. Mali a ka ọ dị today. Mali ka ọ dị today. A na-arise na fall. Ndị Igbo adago. Some of you ama reason ụfọdụ ndị Igbo ji wee na-eclaim na ha bụ Bini. I know some of you doesn't know, but I'm US rapper. O nwere oge Bini Empire anụwa. Bini Empire bụ nya ejesi ọgwụ nyanwa ka a na-ekwu about. Ndị ọcha juru na Bini den. Ndị ba aghọtara ihe bụ na obodo adaana. They don't understand that. Ego dị na Bini that time. The kingdom a na-eme. Ndị ọcha si ebe dị iche iche na-abịa. Emegide due to ndị Portugal bụ ndị nwere influence dị ya. Ebe a ka esi eme business. Otu a isi naba New York. Otu onye anaba Paris. Nye nke anaba China. Obodo dị iche iche ebe ọ na-eme. Etu a ka ọ dị back then. And now, na Ọnịcha anya na Obosi anya. Ịma na Ọnịcha maka ọlụ obodo dị iche iche. Nsugbe bụ Ọnịcha. Na-ege ntị na Obosi bụ Ọnịcha. Ọgbaru bụ Ọnịcha. Nye obodo niile ahụ nọ Ọnịcha nso werezie dị influence develop sia na-azazi Ọnịcha wele nli o. Iji wee maatụ onye nọ na mgbuko Obosi onye ebeba ajụọ ya nna m ebe ka obi ọgbaghị na Ọnịcha ka obi ebe ka ị na-azụ ya na-azụ ya na mgbuko Obosi ma ọ sị nọ na mgbuka okwu na mgbuka ịmago n'ebe a o nwee ebe ị ga-anọ you no go know say n'obi Ọnịcha. Awada ị nọrọ na awada abụrụ Ọnịcha ma na awada na RMCC na gbara foke. You no go know. So otu a ka ọ dị mgbe ahụ ọ na-eme na Bini. Obodo niile nọ si n'akụkụ. The civilization ana spread na-eje dia. And fanwa bụ the first people balu na Bini a je birikwe dia na-eme. Their ancestors are not go for years. Though the story still is there. We are from Ebediona. But originally, we have citizenship. By naturalization and nationalization. So as at that time, how am I kesi emia? Amago. Eju onyo serious ni abubin. Apart from the night threat in Hamwe and Emife Biafra, Bodum Bag Obido. Fanwa didn't na fanwa no lugo na emeke fu onwe no Bini Empire. Otu for example na Asabeba. Enwelo. Now why is this thing not so? Asaba capital territory. Ịnọlụ n'Igbuzo Asaba ka ọ bụ. Ịnọ n'Isele Asaba ka ị nọ. Ịnọlụ n'Ọkpanam Asaba ka ị nọ. Ogbe anyị na Ugboolu Asaba ka ị nọ. Na ebe ka ị na anọ m Asaba. Ọ ya nwa nge mazi side nke ọ. Onye nọ n'Oko sef bụ Asaba. Oko Obukwa Asaba. Kedu abịa? O gasi some places. Odo ga na efe abụrọkwa Asaba. O ebe ajụbazia. Government house or Asaba ka ọ dị. O ife ị ga-ajụ onwe elu. So otu a ka ọ dị mgbe ahụ Bini. Anyị bụ Bini. Ọ na-ekwo. Ọ ya ka o luzi kịta. Ejiri Igbo agwa onye ọcha. The thing na-adakpọgo Bini etipịa go onwezi uru ọ baziri again.
ọma na bọchana because na Britain British bịa mee invade ghasasị anya kpokọ onye ọbụla ọmụ ife a niile activities ịkụ mgba ka eji wee lee Nigeria. O nwere company Goldi ndị na-manage 1 or 2 here ma ndị na-abịa eburu mmanụ ma ndị otie ha nwere n'idigo ka achieve to Portuguese influence ka fa nwa take over. Ha nwere nego anya afọ ife je ka ime ya ka eji wee bịa invade that Benin Empire gasa anya na na-ekwu ka a na-ekwu ịnwere ọgba ka a na-eme ife slave trade a na-eme ya afịa na-azụ ndị be anyị bụ kalaba ka esi ebupụ ndị be anyị mgbe a na-eme datin. So mgbe anyị mere ife slave trade amakwa nọọ Nigeria ka ị ga-eblame ịma okorobịa na ọ na-ele voluntarily ya ịma ka ọjọọ sị na anụghị eri ọgụ enwere isi n'ọdụ ịma mgbe eji mebe ndị Igbo enwe ihe nna gị metara sef na-akọchit. Some of us akọọlụ gị story of your family sef ị ga-eti mkpu nwere ndị mechara ihe ọjọọ dị iche iche before. Some people pelu mpe kịta nwe mgbe fa dị great ọnwụ ogbukpọ ọhịa ihe ha kọmitiri ụfọdụ ka ejiri ọgụ gbuta ha mmiri pepe mpe today many things emego. So what count bụ na ede ndụ onye dị ndụ gbalụ first ede ndụ mara ife a na-eme a na-efu ife a na-eme join ife a na-eme anọ na ndị na-aka akụkọ because abịa n'obodo enwere different types of people. O nwere ndị na-afụ ife na-eme nwee ndị na-amụ ife na-eme nwee ndị na-anụ ife na-eme nwee ndị na-wọnda gịnị na-eme ka ebe ịbalụ mgbe ọ bụla ibido fụtaba onwe gị na etu esi wee debe Nigeria na onwe ebe mmadụ ji azụ eje ịma na nke gị agwụna na me tell you. You believe na Nigeria can stop you. To me Nigeria dị too small to stop m. Mgbe nna abịa ama na onwe ya na-akpọ Nigeria ma ya na gọọmenti ya shuga ahụ gọọmenti ọ debere 9 naira mmegi ya mana mmeli ya 10 naira nya bịazie gba ama akwụkwọ na nlele ya 10 naira anọsọ m nwa ya ele ya. Nigeria niile ewepụrụ gị aka nga zụba nnọọ ị na-azụta ego ị ka na-aka akụkọ leso na onwe ya na-ọga leso onwe ya na-eme na nkwugheri ya nke bụ ịnọkọta okorobịa dị ka gị na-eche na gọọmenti ahụ can stop you. Nekere onye ga-stọpụ Tinubu ga-stọpụ nwu ị na-emere emere ikwesị isekpuru a na ichi n'aka na-esi n'ibu idiot na-ede emere ebere ya gbaalụ na-edu Tinubu na-achị nwụ anwụ na-eche eke ga-stọpụ nwu na Naijiria o doro gị anya na n'ọgwụrọngwụrọ ga-stọpụ nwu. Ihe afụ ife abụ enem onweghị anything to stop you. Ọ ga-eba n'ime ọfịa gburu dogonyaro butesia mgbọrọgwụ dị aṅa gbaa ya n'anwụ mee ebe a bụ na chịkọrịa wee na bọtụ pụta n'ahịa na-ele ya gwa ndị mmadụ na ebe a na-agwọ nke a na ọ na-ekeni amụ ma na ọ na-egbutu amụ ka e were ya mara gị. Ihe afụ ndị ga na-agba apụta ebe a gbaa breki egoro gị ya ịnọkọta ilebe kaikai join bịa dị ya afọ niile na-ele mgbọrọgwụ na-ele ezigbo kaikai ahịa azụbago ọlụdo ọ gị na-eme gaị meza nkọgheri gaị ị na-eme gaị ma ịkpata ego na-akọgheri everyday negoro gọọmenti na gọvanọ negoro onye ga-stọpụ mbruzie bred ka nle gọvanọ bịa kwuo na m ahịa eri ya ihe ọnụ na ọnụ anya m dapụ na environment dị na onye ọbụla na-ewepụta talent ya na-ahọzụrụ onye nwa agadi nwoke Yoruba ya stop mba ọ dị possible onye ọbụla na-eburu ụdị nka brain a na-ebu ego na-enwe ha na Biafra ịba uru ọ ya like ya wakachi ọ ya chọrọ ka e buru zombie forever. You know, like you
ọ bụ mụnwa na-agwa gị ụdị okwu a, don't listen to me, I'm talking cack. Let her go. How can a graduate sell a bread in the street? Nyanwa bụ graduate, ọ mụ ihe ọ jiri ego ebe a. Ọ jiri ego ọgụcha ka mkpa ihe anụ. Ije waste ya 4 years 5 years bịa kpakọ onye ugbu enu maka na iyiri NYSC. Ịpụtazie mụnwa na-agụrụ ya be ịgwa gị ihe ji ndụ. Ọ bụ journalism ka ime. Ije chọọ rekọda bụ iburu foonu gị n'aka ịpụta na street onye fere jụọ ya ibebe interview before you know it, page gị asala ọkụ. Ị na-ewepụta ife dị reasonable ife anyị jiri ego na school, ọ ga-abalịrị uru. Ị gụrụ akwụkwọ chokesie ya na nga egochara pụta ndị achọ onye ya enye gị ọrụ. Ichefuo na onye ọbụla nwụrụ anwụ anye gị ọrụ na onye a ga-determine your lifestyle level ị ga-ejedebe. Ọ na-akwụ 100,000, so budget gị bụ 100,000 budget. Ịdị ya ndụ je gụrụ ofu akpa rice debe. Ọ chaa ka inwe ofu akpa rice, ije ngị je nwụra 1 penta rice, ịnwụra 1 penta beans, 1 penta garị, ị na-amanage na ụbọchị adịrọ mma na 100,000 ka ị ga-anọ. Ndị nna nna gị sendịrị ụmụnne gị ka ha jee gbaa bọọlụ, ichere ha enwe asens, ichere ha amụ ihe, ha nwere sens. Mmadụ na o nwekwa ndị ọrụ ugbo na-alụ, ndị afịa zụba, ndị ọrụ aka na ndị nka na-eme etu ndị ụzụ kpụbanụ, onye ọbụla anyị akpụrụ ogo nna gị ya ese ndị gị ijebe di ya etu ezigbo jesi high school. Nke a bụ edukeshọn dị mgbe a anụ onye abụ the best ka ị wee nwee ife a na-akpọ self-reliant. Ịghọtago ka ị nwee ike na onwe gị ma itopụta mmadụ. You don't tell me na after ka ị graduate magharị ọrụ. Create the job for yourself, create it. Internet create go will provide a space where you can showcase your talent and make your money. Whatever you read in that school, all the very, very important. Yes. Oh, again, I know how to use it. Use it nicely. Ejire je go ya 4 years. I want akụkọ a na-akọlụ gị n'ime ya ka ihe ị na-echezi. Ị na-eche ka mmadụ provide your platform. Onye tukwe na poor home like you. You can create that platform today through internet, through the device iji n'aka. Stop wasting that on nonsense. Use your brain. God nyelu gị ya. Ije gụkwuo agụọ to advance yourself. Today ka ị na-ajụ. Ọrụ mmadụ na-ele azụ bụ fish magnet anwarị ya amụra. Asị gị jee ele azụ, ị asị aka na graduate lee azụ. Ihe azụ gwụkwụ ọkụ. Zụọ na ọkụkọ. Ije buru katọn ọkụkọ ise wee bido ma ọ buru ịtọ. Mgbe ọ ya nwụgide nnọọ, ọ ya nwụfụrụ ọgụ katọn na-aba ma ofu. Ị ga-eji ya pick up. By then ịmụtago ka esi efeed ya, malụ mgbafa ji aya arụ, malụ ife niile concerning them. You make a peace with the situation na ọkụkọ ka ị na-elezi. Onwe friend ga-efere nna akwa ọkụkọ potri ka nnọzi ka ọ ya bụ onwe mmemme echi. I supply ya ọkụkọ ma ọ were na-eche ka ihu ji ego bụ ịga ego ya wasting time ya chọrọ efe ihe ị na-eme ka ọ ya bụ na-eweta ego afọ ebe a na-eti ihe n'inwe plan ka imekwu ebe a ka o buo na ọ na-agakwa nwanne m na-eyara eme advice ọ bụ saịdị nke ya chọkwa ofu ebe mekọ na biznes ọkụkọ a na ọ na-agakwa ọ na-egeghị ntị based on name ala ife ị na-eme ana ifuga ebe ọ na-eje ịgwakwa ya mee ya ipesuedi ya na onye ọbụla nọ abroad ji ego na-achọ ebe ọ ga-etinye ego a danọ na bank. Ọ chọrọ ebe ọ ga-etinye ya ka o nwee rizọtụ echi na ego o tiri mụtara ego onye dị na ọ ga-adị very happy. Wish na gị nwa nọ n'ụlọ akịta na ọ bụrụ na ịbụ onye isi dị mma na ịbụrụ onye isi nkụka ị ga-ehodutenwu mmadụ na-abụ ịtọ na abroad ị na-ama na ejiri 1 or 2 businesses. Ha na-eme eme o mepe potri wuru obi ọcha gị folo onye agbanye ele ihe ọ ga-enweta n'ọgide ya without him ihe eru to this level ka ma ọ da ama ihe eme echi ibube nwaanyị agara agara maka ọbịba ha na etu a nwanne echi ụfọdụ isizi ya ka iwe gote moto
ka ị wee gbaba impreshọn Igbo biznes nwa ịchọ akụ o topụta ihe ịpụta echi si na Biafra ji fụ na ihe m na-eme anyị bụ n'aka anyị ka o si sometimes oke mpako iyi ya ekweta na nna gị ejirọ ị ga-ekweta na ị nwere ị na-eko gagharị okongu ị na-eko vụnavụna shishi ji ọtọ agaghị na ịmụtara ebe ebe kpakọ n'elu nwaanyị ihe n'elu chena ya ma na ọ gaghị ka ị na-eme bụ na ibido na etu ya nna agwa gị okwu a chebe echiche ndụ malụ that no the only person ga-eme nwoke ịba uru n'ụwa bụ sọ gị nwa ebute 10 billion bụ ego ma edeba redi ịma ihe ị na-eme ego a ga-agwụ anụ ọgwụ iwe na-ajụzi gịnị ma ka efuriziri ndị mmadụ ji ejide ego nji asị ịkpata ego jidesikwa ya ike o nwere ndị a ga-ebidoro ahịa na Jenụwarị a ebidozie elu buru mkpa famili gị anya n'isi ịnụ na ịda ka mmalụ ihe kpatara ya krash nke ị ga-eme ụfọdụ ga-afọlụ nke gị bụ krash ị ga-etikwasịcha eze nwanne gị nke achịrị bịa holidays nwanne nke ya na fon ya mebiri na-echenjiri nke agwago na afọ asagbuo ya nke emekwara igokwa ọgwụ ngwa ife abụ ị na-akwado na vileji a na iyeru vileji ahụ imezina anọ ndị vileji mere gị maka ọ na vileji ka esi akpọ ndị vileji dị aktiv ndị vileji dị aktiv mana ị ga-agbadosi anya ike nwanne m onye ọbụla chụba ego nwa onye mere ibi ya onwe ihe Biafra mere na ya kpata ego anyị kpatara kịta karịrị ego ndị nna ya kpatara nke ezi na-akọ na ha chụrụ the thing you know work leave am leave am you know dey work and you no go work ihe ọsị na-egbu onwe oge leave am chụba ego chụbịa ịya karịrị nna gị nwa gụpụtakwa nwa gị aka ọya bụ na a na-agbago agbago ka ọ na-eche nwa ihe na-atụ ndị ụjọ ọnwụ a chọrọ ka ha rie ụwa ya ebe a ị ga-eri ya ịnwụọ ị ga-anụ ụwa ọzọ ibe irie ya ka ọ dị gbado onwe ya nọrọ ụwa ọ bụrụ na ịma anụ kịta ka ị kwesịrị ịghọta ebe ya problem si o gosiri ị na-enye chi gị nri agụgbuo na chi agụ mmiri na-amakwu chi ndị mmadụ ụmụ iyo ya adọọ ya n'anyasị ya ebe a ka m chọ ka ndịrọ dị kọtin ọ bụ na onwere onye nwere ajụjụ ọ jụọ ọ bụrụ na ị nwere ajụjụ anyị pịachikọ n'ewe Igbo eze ụmụ iyo orimili dọla onwe nwere ajụjụ any question mmiri mala ugo na-emeka trading agent maka na onye na-akpọba bred ga-emesịa nwe bekiri mana esi ọ na ahịa bụ ayọ dream gị inwe bekiri ọ bụrụ na ị chọrọ inwe ọ bụrụ na inwe Emmanuel ngwa jụọ ya question ọ bụrụ na ị chọrọ inwe bekiri ị ga-ebido ile bred ibido ile bred wee fil be the business ịmara ego na a na-ere ya ka ọ ya bụ inwe bekiri echi mmadụ ya eri nwu ọrụ inwe ike draw your budget ọfụma mmadụ na o nwere ihe oteke iji wee nwe bekiri na emefe dio na ma emefe dio na so a graduate can sell a bread in a different way. All right, what's your question? Okay, how can you know your chi? Kwesịrị ịmachi gị na ka mmadụ si na ka esi amachi ị na-onwe anya na mmiri ị na-enechi gị ebe a etu ihe dị ka ọ dị. Yes, or your inner person, your inner energy, mmụọ partly mmadụ mmụọ ahụ bụ onye abụ because no ya na guide gị
ya na-agwa gị okwu steady ya ahụ na-abịa gị n'isi ọ gị na ya nọ aka m ji asị gị gaa gbagharịza na ị na-eje achọ chi na chi gị ahụ ị na-achọ ọnọgụ n'ụkwụ ọnọgụ n'ime chi gị na-agwa gị okwu every moment gị jee mụra chi gị obo gị kpọchighi onwe gị azụ purge yourself from ụmụ teachings dị anya factory settings nachighị ya back to factory setting ịdịkwa pure and innocent then you can listen to your inner self. Ị ga-edina na mmụọ ga na-asị gị bini ya mana arụ gị asịghị gị nọ n'ebe ị ga-anọ foonu gị na-arị gị mmụọ gị akpọta gị ịnụ ya mana arụ gị ekwerọ gị ibini ka ịza akọl oge eji apụtazi apụtakwa mfu yo miss call n'ụtọ sị gị na n'oge ọ na-akpọ gị na onwe kọstọm ya n'idi redio na ọ na-akpọ gị ka ị nwee ike sendị alịa mana nwere onweta ego isi imi na ya na-akpọkọla nna n'ụlọ si